Ndị be anyị ekene m unu. Afọ m bụ Ada Ebubedike, Ada ndị Igbo, nke onye chi ya zelụnụ. Biko ụmụnne m, achọrọ m ka anyị kọọ maka chi n'ụbọchị a. Ị na-anya na ihe gbasatara ndị Igbo niile, ị ga-ahụ chi nka, chi nka, ụbọchị, salachi, ka chi fo. Ihe niile ndị Igbo na-eme, anyị na-etinye chi na ya, maka na a sị na onye buru chi ụzọ, ọgbọgbu onwe ya ọsọ. Na ihe onyonyo nke ikpeazụ anyị mere, anyị kwuru maka Chukwu ndị Igbo, na Chukwu ndị Igbo nọ n'ime anyị. Chukwu ndị Igbo bụ onye kere ndị Igbo, wee tinyecha onwe ya n'ime anyị ncha. Anyị niile bụ ndị Igbo nwere ihe a na-akpọ telepathy. Anyị a bụ na anyị ncha dị telepathically connected ka ụmụnne, maka na anyị nwere ofu creator, ya bụ one source ka anyị ncha si. Ya mee, ihe na-emetụta nwanne gị ebe ọbụla ọ nọ, ịnọgodo obodo oyibo nọ na ihe na-eme ndị Igbo, ọ ga na-ewute gị, maka na anyị ncha bụ ofu. Ụmụnne m, kedu onye bụ chi? Chi a na-ekwu maka ya nọ n'afọ anyị niile, kedu ihe ọ bụ? Chi bụ onye nche, onye ndu, onye nkụzi gị. Otu ụwa a dị, enwere, anyị bụ ọkara mmadụ, ọkara mmụọ. Ahụ anyị a kịta, anyị bụ mmadụ, mana anyị nwekwara mmụọ nọ n'ime anyị a na-akpọ soul. Chi a na-eche ya nche, chi a na-akụziri anyị ihe. Nne na nna anyị bụ our physical guide, chi anyị bụ our spiritual guide. Ya bụ, ịlahụ ụra, ịbụ spirit. Mgbe ahụ ị na-arahụ ụra, chi gị na-eche gị nche. Itetekwa n'ụtụtụ, nne na nna gị ebido chebe gị nche, kụziere gị ihe. Ya bụ na ịbụ ọkara mmadụ, ọkara mmụọ. Ya ka anyị ji ayọ, biko onye ọbụla eji na nne na nna ya gwuo egwu, onye ọbụla ejikwa na chi ya gwuo egwu. Abịa na Igbo spirituality, ka m were ụgụ a kọwaa ya. Abịa na Igbo spirituality, anyị nwere Chukwu, nwee chi, nweze anyị nwa bụ mmadụ. Ịkpata ụgụ, ị ga-afụ na ọ dị ịtọ. Otu a ka Igbo spirituality dị. Chi gị, Chukwu, chi gị na gị nwa. Otu a ka Igbo spirituality. Onye ọbụla inwe ụgụ na be gị, jee kpata ụgụ, ọ igote ụgụ, nene ya, ịfụ na otu a ka Igbo spirituality dị. Ya bụkwa, ị na-anya n'afa ndị Igbo, ị ga-aghọta na ihe m na-ekwu bụ eziokwu. Afa ndị Igbo niile bụ Chukwu, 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 Chukwudị, Chukwuemeka, Ekene dịrị Chukwu. Ị na-enekwa anya, ị na-afụkwa ndị na-aza Chikanso, Chinedu, Chinaza. Chi a nọ n'afọ anyị ka anyị na-ekwu maka ya, ka anyị na-ayọ ndị Igbo, biko ka anyị nachite na ndị anyị bụ, ka anyị nachite bụra otu anyị dị mgbe e kere anụ Igbo. Mgbe e kere anyị, anyị na-akpọku chi anyị. Anyị anaghị ata ụda afụfụ a anyị na-ata kịta. Ụdị mkparị a anyị na-anata, anyị anaghị anata, maka na gị na chi gị kwụrụ, onwe ihe na-eme gị. Biko ụmụnne m, ana m ayọ ka anyị nachitekwuru Chukwu ndị Igbo. Mgbe ị nọ n'ime afọ, onweghị onye ma gị. Nne gị amabeghị na ọ dị ime. Ejezi ultrasound asị ọ nwoke ma ọ nọ nwaanyị ka ị bụ. Mgbe ultrasound na-adịbeghị, onweghị onye ma onye bụ ka anyị na mgbe amụọ gị. Amụọ gị, ajụba gịnị ka o rita, ọ nwoke ka ọ nwaanyị. Mgbe ị bịaziri n'ụwa a, ị marọ ihe ọbụla. Nne gị na nna gị na-apịchasị gị, na-enete ahụ na-arụ gị. Chi gị na-apụchasị gị, na-enetekwa mmụọ gị, na-akụziri gị ụzọ. Gaa otu a, gaa ya otu a, mee ya otu a, mee ya otu a. Akara aka gị iyi na-ene anya dịka manua iji bịa ụwa. Akara aka ọsọsọ chi gị ga-akọwa ya. Sọsọ chi gị ga-akọwa ihe esere n'akara aka gị. Biko ụmụnne m, ka anyị nakwute chi anyị. Ị na-ene anya, ịfụ na ndị na-achị achị na-aga, a na-enwe ndị na-eso ha n'azụ na-eche ha, a na-akpọ bodyguard. Ọ bụrụ ndị nke na-efe efe n'elu na-aga, ị ga-afụkwa ndị na-eche ha nche, a na-akpọ Air Force. Otu a ka mmadụ dịkwa. Anyị nwekwelu ezigbote mmụọ ọma na-eche anyị nche, na ndị mmụọ ọma na-eche anyị nche a na-akpọ chi.
ị na-aga ọ na-eche gị, ị na-ana ọ na-eche gị. Biko na ụmụnne m, ka anyị kpọwa chi anyị. Biko ana m ayọ ka onye ọbụla kpọwa chi ya, ka anyị jiri nwayọọ nwayọọ na-chitekwuru Chukwu ndị Igbo. Biko, Chukwu ndị Igbo nọ n'ahụ anyị. Chukwu ndị Igbo ọ nọghị n'ụlọ ụka ma ọ na be dibịa ma ebe dị iche iche anyị na-achọ Chukwu n'ahụ anyị. Ị na-eme ihe ọma na-ahụ ya n'anya, ọ ga-egosi gị onye ọ bụ. Mana ị na-eme ihe ọjọọ, na-eso ndị ọjọọ, na-eri ihe na-ezighị ezi, na-eme omume na-adịrọ mma, Chukwu ndị Igbo obi ama ndị ya mma ebe ị nọ, ọ ga-agbachi gị nkịtị, ọ dịza ka ọ na Chukwu anọrọ. Ya ka m na-ayọ ụmụnne m, biko ka anyị kpọwa chi anyị. Biko anyị kpọwa chi anyị, ihe ga-adịrị anyị ncha na mma. Ọ bụrụ na ibiche ndụ gị n'ụwa mgbe ọ bụrụ na aka gị dị ọcha, na isoghị ndị ajọ otu, ma ọ na imeghị ihe ọjọọ, ọkwa chi gị a ga-ekuru gị wee nawa be Chukwu. Be Chukwu ka anyị na-akpọ ya. Ị na be Chukwu, ebe ndị nna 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 anyị nọ, ịfụkwasa ndị nna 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 anyị ebe ahụ. Ọ bụrụ na ihe ị metere n'ụwa dị mma, a ga-enye gị promoshọn, nyekwa gị asaịmentị ọzọ ị ga-arụ. Ọkwa chi gị a ga-educhitekwa gị azụ. Ya bụ na ndị Igbo na-alụ ụwa. Ndị Igbo na-anụ ụwa a na-akpọ reincarnation. Anyị na-anachite azụ. Mgbe Igbo bụ Igbo, ọ bụ amụọ nwa ajụọ ọ nne ya bịara ka nna ya bịara. Maka na anyị mete ihe ọma, anyị na-anachite azụ. Biko ka anyị kpọwa chi anyị. Ọkwa chi anyị ga-edu anyị bịa, yanwa ga-edukwa anyị na. Mana ọ bụrụ na ị kpọghọ chi gị na-akpọ chi ndị ọzọ, ọkwa chi ahụ ị na-akpọ na ịmara onye ọ bụ, na-amara akara aka gị, ga na-edu gị na-aghasara gị ihe. Yanwa ga-edukwa gị nawa ma ị nwụọ. Maka na enwekwa chi ndị ọzọ dịgasị iche iche ndị Igbo na-akpọ ajọ mmụọ. Ọ ga-adịrị anyị na mma, ọ ga-adịrị Igbo niile na mma. Ka anyị kpọwanụ chi ndị Igbo ise.